anyị gbapụ ọsọ ozigbo isiokwu m wee bụrụ ndị nne anyị ụmụ nwaanyị anyị. Ọkwụnụ ma na-ekele ọlụ eke na gboo ka ndị nna anyị ha na-anaghị eji nwaanyị anyị uyom ha ya bụ nwunye ha egwu ma ọlị ma ọlị. Ndị ụmụ nwaanyị anyị na gboo ndị nne na-akụziri ụmụ nwaanyị otu esi ejikwa ezinụlọ, nwoke ma oke ya, nwaanyị ma oke ya. Mere na ọ na-abụ nwoke jikere wee chọba ihe ụmụaka na ezinụlọ ya na nwunye ya ga-eri, ọbụba na-agụ, nwaanyị na-edozi ya n'ala wee na-elekọta ụmụaka ma na-azụ ha nke ọma, na-amara ụdị ebe ha na-aga, na-akụziri ha ụzọ nke ọma. Mere na alụ adịkebe dịka o si dị ugbu a. Ụmụ nwaanyị na-enyere di aka kọcha ji ya, kọcha ụmụ ihe dị iche iche. Ọ bụ nwaanyị na-eje lụchasịa afịfịa ihe gbasara ofe ụmụ anyara na ụmụ ụgụ, ewa na akwụkwọ nri ndị ọzọ gasị. Ọ bụ ụmụ nwaanyị na-afụ maka ya. Abịa na nke ọzọ, ihe gbasara ede, ọ na-edo ụmụ nwaanyị anya. Ụmụ ọlụ, ọ bụghị na ha esike ike, mana ewere ọlụ kwesịrị ụmụ nwaanyị, ndị nna anaghị wee hazisie ya, ndị nna ya wee na-eme ya ka ọ ghara ịda na-egbochi ha inekọta ụmụaka. Ha na-eme ya, ha na-enekọta ụmụaka, na-azụ ụmụaka ọfụma. Nne banye isekwu isi nri, ada nwaanyị, ụmụ nwaanyị esoro wee na-ahazigasị ya, na-akụziri ya ka esi erube isi, ka esi esi ụmụ nri na ka esi edozi ụlọ. Nwoke na-esokarị nwoke na-akụziri ya ebe ihe dịgasị. Ọ na-anụ akụkọ nna na-akọrọ ya ihe mere ka ụmụnna si dị na ụmụnne ya. A na-amakọta ndị a niile, ihe a na-aga nke ọma. Mana ebe isiokwu m na-aga abụ na ịfụnanya na ka esi kee ọlụ kee nke ụmụ nwaanyị site na gboo. Onye ọbụla mara ọlụ ya, udo wee na-adị n'obodo. Nwoke ma ọlụ ya, nwaanyị ma ọlụ ya. Mere na nwoke ọbụla na-eji ezinụlọ ya etu ọnụ, maka na ọ na-abụ nna ga-eme ihe dịka nna na-abata, mara na nna abata, ebube adị, nna ewe ebube, efu a ga-aba mba. Ọ bụrụ na nwa na-eme isi ike, nne mee oke ya ọsịọ dị mma, na ya ga-agwa nna pụtakwa na ome ihe o ji bụrụ nna, baa mba dịka nna. Nwata akwụsị isi ike ya, ọ kwụsịtụ ya. Ọ bụrụ na nwaanyị nwere ka o si fụta ka nwata si eme, ọ gwagide nwa ya okwu, ọ bụ na ọnụ ya dịka m si kwukwa, ọsịa chere na ya ga-agwa nna ya na ọ nata. Kwa mgbe oge ụfọdụ nwata ha ayọba nne si ya agwakwana na ya ma emezi ihe ya mere ọzọ. Ihe m na-ekwu bụ na ikere ọlụ eke. Ọ bụghị ugbu a bịara jiri awụwọ chịkọrọ ụmụ nwaanyị anyị ije n'ụlọ ekpere dị iche iche. Ihe ị na-afụ ọ na-aka aka na ụmụ nwaanyị. Ịfụnanya, ịtụ afa, otu esi elube isi, eji elubere dị isi. Nwoke na-akwanyekwara nwaanyị ugwu nke ya, na-echekwa ezinụlọ ya, maka na o ji ebube ya echekwa ezinụlọ, ihe na-aga nke ọma. Ihe a niile wee na-agbadazi. Asị gị na nwoke ga-eme ihe nwaanyị ga-eme, anyị anaghị asị ya. Ihe m na-ekwu bụ na gboo na ndị Igbo ejighị uyom ha ma ụmụ nwaanyị ha egwu ma ọlị.
oge iji gwa gị nke bụ na ndị be anyị na gboo ka ụmụ nwaanyị Igbo ejikwana ihe gbasara di ha egwu ma ọlị. Ịkpasu di nwaanyị Igbo iwe maọbụ mee ya alụ, nwaanyị apụta ịta ntu. Ị mara ihe kpatara ngagharị iwe nke mere n'Aba n'afọ 1992? Ọ bụ ụmụ nwaanyị kara aka doro ụmụ nwaanyị ibe ha pụtasị n'otu isi na ụmụ ihe niile ndị abịarasa isi chọrọ iwepụta na ọ gaghị aga. Ihe m na-achọ ịkọrọ gị bụ na tupu ndị ọzọ, ụmụ nwaanyị ndị ọzọ a na-awa ya ịzọ ezinụlọ ha n'obodo ha, ụmụ nwaanyị Igbo bidoro ya. Anyị ga na-akwanyere ha ugwu, mana ha ma ebe ike na ebe nke ha jedebere, mara ebe nwoke ga-abata na ebe nwaanyị ga-abata. Ihe wee na-aga dịka o si dị n'usoro. Ugbu a nna anyị ọ na-afịa alụ ịnụ ya n'ọnụ nwaanyị, mana n'oge gboo di na nwunye na-akpọ di ya nna anyị, na-akpọ ya di, akpọ ya etu ya afa dị iche iche, afọ eji agụgụ mmadụ, afọ eji akwanyere mmadụ isi, eji akwanyere ugwu na-erube isi. Mana ụfọdụ ebe a ha na-eji ama omenala bịara abịa, ịfụnanya ka ha buzere n'ebe ahụ. N'oge gboo ewere ihe ike mee maọbụ ihe nzuzo ọbụla, nwaanyị na-egbusi mara oge ọ ga-ejekwuru di ya na obi di ya, chekọrọ ya ụmụ ihe dịgasị anya. Mana ugbu a, maka na asa anụ ụfọdụ isi, ọ na-afịa alụ ịfụ ebe ihe ga-eme nwaanyị ejekọrọ di ya. Onye ọ ga-ebu ụzọ kọrọ bụ onye isi ekpere ya, nke ahụ ewere echiche nke ya wee tinye ya n'isi, si ya hapụ ihe a n'ọkwa eluigwe ka ọ ga na-agba achọ. Hey, gịnị ka m na-ekwu? Na maka omenala bịara abịa ka nwaanyị ga-eji mụcha nwa, ekuru nwa jee n'ofu ụlọ nwa, si na-ekwu ya nwa na-elekọta ndị na-elekọta tata, ekwusa nwa. Anyị nara anụ na ụfọdụ na-aba apịpụtasịa mmiri ara, ọ bụ azụ ihe dịka mmiri ara, atie ya na mkpọ, ewere ya buru jee buru nwata na-amabeghị nne ya, ejebu ya, ọ bụrụ nne ya nwaanyị ọzọ nọ n'ebe ọzọ na-azụ ya. Maka gịnị? Maka akụ nke ụwa. Maka na nwaanyị chọrọ ime ihe nwoke mere, ọ chọrọ ịlụ ọlụ, maka na ọ chọrọ iweta aka nke ya, ọ chọrọ ịkwụrụ onwe ya, ọ chọrọ ihe ime ihe nwoke na-eme. Anyị na-ajụ ụmụ nwaanyị anyị mere ihe dike n'oge ahụ m gwara gị, fụ na ihe pụtara n'obodo, mee ya, ha na-erubere di ha isi, mana o gbochi ha inekọta ezinụlọ, nekọta di ha. Ihe bịa n'obodo, ewere ha pụta gbachitere ezinụlọ ha. Mana nke ụmụ nwaanyị anyị ugbu a, ụfọdụ n'ime ha, maka na ọ bụghị ha niile, mana ọ bụ imirikiti ha bụziri ihe ha kwesịrị ịda na-eme, ka enekọta ezinụlọ Chineke kechara wee tie ha n'aka. Ụmụaka Chineke kechara wee tie ha n'aka. Ha ga-ebido na otu ha si mụọ ha, na-azụgide ha, ịfụnanya ha ndị n'etiti nne na nwa adị, ha egbubie ya n'ike. Kedu ka esi egbubi ya n'ike? Ozigbo ọ mụrụ ya, maka na ewere ebe ọ na-eje ọlụ, ekwuru nwa jee n'ofu ebe kwusa, asị na obido n'akwụkwọ. Nwa na-esi ebe a na-eto, o were ka ọ bụrụ sọ n'abalị ka a na-ebunata nwa, o were ka ọ bụrụ onye ọkwọ ụgbọ ala ma ọ bụ onye ọgba tumtum na-eje akwụnata nwa. Ọ kwụnata ya na ụmụaka ndị ọzọ ma ọ bụ ndị na-enedo ụlọ na-enede. Nwaanyị anọrọ ebe ọ nọ na-achụ akụ nke ụwa. Ihe a na-atinye nwa n'isi, ka esi apịtọ nwa na ka esi eme nwa, ọ gaghị ama.
ịfụnanya dị n'etiti nne na nwa o gwubiela. Nwa tonitezie a na-agwa ya na onye a bụ nne ya. Nwaanyị ejizire ọnụ ya maọbụ ike ya na-azọ na-agbaghari na-akọzi nwa na ọkwa ya mụrụ ya n'afọ ya. Gịnị mere yawa bụ nwa ga na-eji agwa ya okwu otu o so agwa ya okwu? Ọ bụ na ọ mara na ọ bụ ya mụrụ ya? Kedu ebe ọ nọ mara? Ebe ị mụrụ nwa ọ na-amabeghị ihe, iburu ya jebu ya n'ofu ebe ofu ezusịa, ọ na-etonite, eburu ya jee n'ụlọ akwụkwọ agbata nke abụọ, asị na-atịnyere ha n'ebe ahụ, ị na-ejeruzi ejeruzi. Efe adịghị, nwoke enweghị efe, nwaanyị enweghị efe. Ihe a na-akụziziri ụmụaka bụziri ihe a na-amataghị, mere na nsọpụrụ naziri, ugwu adịghịzi. Ose ebe ahụ bata, akpọ n'ekwentị si na-abatago, o wee ike nwaanyị asị gịnị ka ha na-eme? Kụziere eyere ha ọlụ a ga-anọ n'ụlọ mee site na ụlọ akwụkwọ hazi meele ya, imesịa ya etinyere ha oyoyo. Kedu oyoyo a ga-atinye? Oyoyo ndị ọcha, afọ ebe a na-akwụ ọkpọ, ụfọdụ afọ ebe a na-agba egbe, ụfọdụ ebe a na-ekwugheri, ụfọdụ afọ ebe a na-agwa nne na nna okwu n'ụzọ na-ezighị ezi. Nwata a na-amụta ụmụ ihe a niile, ọ na-aba ya n'ụbụrụ, na-aba ya n'isi. Nwata tonitezie, o buru omume ndị mba ọzọ wee buziri wee na-aga. Epụtazie olu echi si na-alụ akali ya. Mana Chineke kechara gị, nye gị ọdịnala, nye gị ka ị ga-esi wee mee, nye gị obi umeala ka ị ga-esi wee mee ka udo wee dị dịka ndị nna nna si mee ya. Ịjụ eweziri ka o si gbagwoju oge anya kama gị na di gị ga-akpa alụ, ije na-enye nwoke mmadụ nsogbu, were ọkwa ịnụrụ ihe perikomaku, were ofe afọ ụlọ aba ya ofe afa, ọ bụ na ekpere, iburu ihe nzuzo, ihe gị na di gị kwesịrị ịnọ na be unu kpaa, ije nye nwoke nsogbu, ihe gbatazi nwoke n'isi ọgwa gị. Ọ bụrụziri nwoke nọ na mba, nwoke ọzọ ihe ọ gwara gị ka iji eme ihe n'ezinụlọ nke gị, mana nna gị di gị nọ ya, inefuru ya anya maka oge. Ihe m na-ayọ bụ ụmụ nwaanyị anyị tata, ụmụ nwoke, ụmụ nwaanyị, ka anyị oke na ụmụ nwaanyị ewere ebe ụmụ nwoke mejọrọ mere na ha na-apụ, na-anaghị anekọtazi nwa dịka ha si elekọta ya na gboo, na-anaghị ewetazi ịfụnanya ha na-eweta n'etiti nne na nwa na nna. Maka na ọ bụ ụmụ nwaanyị ndị nne na-akụzichara ụmụ nwaanyị ịfụnanya, ka a ga-esi rubere nna ha isi, rubere onwe ha isi, enwe ịfụnanya n'etiti ha. Mere na ọ na-abụ na gboo ichetaghị ka ichefuola na ọ na-abụ ndị jechaa mba azụsịa ụmụaka ha jee mba na-anata, ha na-ebu ihe dị egwu, nri dị egwu, ukwu akwa na ihe dị iche iche wee butere nne, wee were ụtaba zụọrọ nna ha, zụọrọ nna ụtaba. Ụfọdụ nwere ike were mmanya ọkụ zụọrọ ya, were ụtaba zụọrọ ya, maka na ịfụnanya pụrụ iche dị n'etiti nne na nwa. Nwa ha ọ gaghị eji nne ya egwu egwu, ọ ga-azụju akpa si nne ya ọma, nne ya fụrụ n'anya, nne na-atọ ụtọ. Mere na ofu nwoke emecha jiri agụ egwu si na nne na-atọ ụtọ. Ụmụ nwoke na ọ bụ ụmụaka nne ga-afụ fugoro ụtọ nne na nwa ugbu a, maka na nne na-azọzi ọrụ nwoke kwesịrị ịlụ, nwaanyị na-azọzi ọnọdụ nwoke kwesịrị ịnọ na ya, n'agbanyeghị na enweghị nke a na-azọ azọ, maka na ọ bụ ihe a tiegoro ha n'isi. Omenala sigoro ebe ọzọ wee bịa bụ ihe ha jizi akpa nganga. Agwago m gị isi na ụmụ nwaanyị agha nwa ha anya, icheta n'ihe mere n'afọ 1992 na Aba. Ọ bụ ụmụ nwaanyị kwuniri n'ịfụnanya ha were n'ezinụlọ ha n'obodo ha, n'ijikwa gị na anyị were ụmụ nwaanyị dike na gboo, mana ha anaghị echefe ezinụlọ, chefe ụmụaka ha.
mana nke taa ikwuo asị gị na onye ọbụla na-agba ụzọ eluigwe na ụzọ nke ya na di gị na nwa gị agaghị ekweso gị gaa n'eluigwe ikwe ịgbaghaziri ya a na-asa gị isi a na-ebute nkewa dị iche iche. Biko ụmụ nwaanyị anyị ọzọkwa anyị na-ayọ unu na takenenu na tabanụ enweghị onye unu ya na-azọ ọnọdụ. Ndị Igbo ejighị ụmụ nwaanyị ha egwu ha na-afụ ha n'anya nke ukwuu mere na nwoke nụrụ nwaanyị n'Igbo o nwere ike ọ bụrụ sọsọ ofu akwa uwe ka o were mana ọ ga na-enedo ezinụlọ ya anya nwa ha na-ebu na-eri ọ na-ata ọ na-akpata ọ na-eweta ọ na-ewenatara nwa ya obi ga ọ na-atọ nwoke ụtọ na ọ na-afụ ka ezinụlọ ya na ụmụaka ya na nwaanyị ya na-enwe anwụrị na-ebu nọrọ n'udo na ahụ isi ike iji gosi gị na enweghị oge ụmụ nwoke Igbo na-akpachapụ ụmụ nwaanyị ha. Anyị na-erubere anyị ejighị ụmụ nwaanyị anyị egwu anyị na-enye ha ọnọdụ anyị fọ ha n'anya nke ukwuu. Mana ihe na-ebutezi nsogbu ugbu a bụzi omenala bịara abịa isi a na-asa ịfọrọzi na ịzụ ụmụaka na-afịazi alụ buteziri na ọ bụ ebe ahụ bụ ebe mgbọrọgwụ ezinụlọ na-abịazi na-etisasị ya na-eje ekpere na-eje ebe nke ọzọ na-eje nke ọzọ na-amụta ihe si esi wee bịa ihe wee na-emebi. Ejikwa m ọgwụ ihe na-eme ndị achịcha azụ ozugbo ụmụnne m mgbaba ekwentị ya na-atinye ya ọnụ ihe a ga-ekwu karịrị akarị. Ana m abịa abụ m Chizzy ka anyị ọnụ ụmụ nwaanyị anyị ka ha natabanụ na enweghị ihe a na-azọ ka udo wee chịa. Ọ bụ na ha nataba anyị were aka yie aka zụọ ụmụaka anyị ka udo wee dị n'obodo anyị. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Oriakụ Okoro ndị ka ị mere udo dịrị gị ezi nwaanyị. Gbam ma ọ bụ ọkụkọ. Ọ bịa bụ ihe anyị na-eti ka ọ dị na nwaanyị ka ọ dị na nwoke ihe niile a bụ omenala bịara abịa. Ụfọdụ ezi nwaanyị daalụ ihe i kwuru bụ eziokwu. Daalụ ọ ga-adịrị gị ma ihe i kwuru bụ eziokwu. Oge ụfọdụ kwanụ anụmdi mana gboo ndị nne na nna na-akpachara ya na-akwado anụmdi na nwaanyị ọfụma mana ugbu a na-ekwezi ha kwado ya. Ha na-akwado anụmdi a na-egbelu ya mara ụdị nwoke mara ụdị ezinụlọ a na-achọ ije n'ụdị nwoke ma ọ bụ nwoke na-agba oringo na-agba ofu ogori enye ya ọfụma amara ya. Mana ugbu a nne na nna one ka aka ha dị na nwaanyị na di ha na-anụ ọ gwara ya bụ nsogbu maka na ikwuo asị gị na hapụ oge na oge nke ha agaala na nwaanyị na nna ekwesị na nwa nna ma ọ bụ nne ekwesịghị itinye ọnụ na di anụmdi na nwaanyị ụmụ ha. Mana oge gboo a na-eje mara ezinụlọ ha na-alụsikwa ọrụ ike nwoke ha ihe ha chọrọ ije nụ ma makwa na ha bụ na-ewere akụ
na-egbu ka ha si eje ọrụ ugbo na na-akọsị ọrụ ugbo ike na agwọ agaghị egbu nwaanyị ọ ga-anụ maka na ọ na-alụsị ọrụ ike anaghị ajụnụ nke a ugbu a ụfọdụ narị abụ ụmụ nwoke ụfọdụ na-abụ ha je kwadosie ejecha ofu ebe bita ma ụlọ bita ma ụgbọala ka ejeje wọgbuta nwaanyị batazi afụ na onye akụfo na-ewere ihe dị na ya ihe ya ọbịa bụ ụdị ndị a ị na-ekwu nwaanyị ihe ị na-ekwu ọdịnaya ọ gaghị eme ihe o kwesịrị ime daalụ daalụ ihe kwuru bụ eziokwu daalụ ezigbo nwaanyị ka ndị ọzọ tinye ọnụ daalụ ihe ada anyị nwaanyị a kwuru n'anya mana ọkwana ya bụ ihe anyị na-ekwu na ọ bụrụ na anyị na-eme otu ndị nna nna anyị ntọala ha tọrọ ụmụ ihe a niile ọ bụghịkwa ihe udo a ka na-adị nwoke amara ọrụ ya biko gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ hey nwanne ngwa tinye hafụ nke okwu tinye ọnụ na nke gị kedu nke ị ga-ekwu na ihe anyị na-ekwu mana nwoke na-agbuo nwoke ma ọlụ ekere ọlụ eke ịzụ nwaanyị na ịkpata nri ezinụlọ ga-eyi bụ ọrụ nwoke ọ dị mma nwanne ọ dị mma ọrakwe daalụ ọrakwe ịchọ itinye ọnụ ikwuo nke gị uche ya adịghị ya njọ ọ ya ka anyị na-eme anya na ha aka ọnụ ebe a ụmụ nwoke ụfọdụ bụ ihe a nwaanyị ya kwuru na ya ọdịnaya ya ụfọdụ ụmụ nwoke amaghadị ọlụ ha ụfọdụ bụ nwaanyị na-azụ ha onye na-akpọ ekene gị nwanne ana m ekelekwa ndị ka ị mere nwaba eze gaa n'iru odogwu nwaba eze udo dịrị gị ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru ana m anụ ya gaa n'iru Hey. Ndị na-azụrụ ha afịa nụ ịma na afịa ka a na-ele hey wee ihe onye ọzọ ịma na nwaanyị ka ha na-esi abata
Daalụ. Daalụ. Daalụ nwanne, daalụ, udo dịrị gị. Daalụ. Daalụ. Onye na-akpọ? Onye na-akpọ? Na-anụ ihe ị na-ekwu. Onye na-ekwu? Anyị da-anụchakwa ihe ị na-ekwu. Onye na-akpọ? Ọ dị maka anyị were onye nke a. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Kedekwa m eze Enugu adịkwa m oyi. Ise. Ise. Daalụ nwanne m, daalụ udo. Eze Enugu dum. Eze Enugu dum. Daalụ nwanne. Daalụ. Ọ dị mma. Ka anyị na-agakwa n'iru. Ka anyị were okwu nke a. Onye na-akpọ? Onye dị ebi? Ana m anụ ihe ị na-ekwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Isi na onye? Ebe ka isi akpọ? Ngwa gaa n'iru. Ọ dị mma, anyị ga-anụcha ihe na-ekwu ihe wutena gị ka anyị were okwu ọzọ. Ihe okwu a na ya kọtazi. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Anyị ga na-ewe ya nwayọọ oge na-asịzi anyị kwarapụ. Mana nsogbu adịghị, izu ụka ọzọ anyị wee ka ebido n'oge tinye ya ọnụ.